Ọ na-abụkwanụ osu imi osu anya kpatara Igbo ji na-ekwu okwu sị na ihe mere ebule ọ dị atụrụ iwe mana onye akpatụkwana agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ agụ ebumekunie wee mee ihe o ji bụrụ agụ. Ndị be anyị anabata m unu n'oge Ugwumba, anabata m unu na mmemme ahụ anyị ji etu ọnụ anyị ji eme ọnụ n'ụwa dum niile gba gburugburu. Anabata m unu na mmemme ahụ bụ ebe anyị nọ na foro ntutu taa si na kama isi anyị bụ oriri ga-apụ anwụrụ na ọ ka mma ka ọsọ gbuo anyị na dinta na ụdị na ya bụ asụsụ Igbo na omenala Igbo a sị na ọ ga-anwụ anwụ na nke dị mma ama nwụrata anwụ kama nke dị njọ nwụọ nke dị mma aga n'ihu. Ihe gbasara ọdịnala, ihe gbasara ihe eji mara obodo anyị bụ ana Igbo, ya ka anyị na-akwalite n'Ugwumba, ya ka anyị na-atụ anya na mgbe anyị ga-anọsị n'ụbọchị a wee na unu ga-amụtago otu ihe ma ọ bụ nke ọzọ tinyere nke unu maọbụ ama. Biko ebe ọ bụla ị nọ enene m n'ụbọchị taata, ana m asị ka ihe ọma mere onye mere ibie. Aha m ka bụkwa Mike Onovo, onye uju ọnụ, onye okwupụta okwu n'oge Ugwumba. Ndị be anyị daalụnụ. Dịka unu maara na anyị na ndị na-agba mbọ mgbe ọbụla ịdị na-achọta ndị ụmụafọ Igbo ndị kara aka, ndị na-emeta nke ọma, ọkachasị ndị agba ochie nakwa agba ọhụụ ka ha bịa kọwara anyị etu ha si mgbe malite ihe gbasara ndụ ha na ụdị anyị ga-esi na-ewe mụta ihe. N'ụbọchị taata onye m zutere, onye m ga-akpọbatara unu bụ Chief Ozemena Nsugbe, anyaka Nsugbe niile, anyaka nke ala Igbo niile. Ya mere ka anyị kpọbata ya ka ọ kọrọ anyị ihe gbasara egwu na ndụ ya, ezinụlọ ya nakwa ihe o ji arachapịọm. Anyị maara na ọtụtụ n'ime anyị bụ ndị na-ele anya ka ha dị ka ya bụ nwa amadi ma karịa ya na ha ga-esi na ya mụta ihe. Ya mere ka anyị kpọbata ya ka Nsugbe, anyaka Igbo niile, Chief Ozemena Nsugbe, ka anyị na-anọrị anụ. Opurobios ka kpochiri m na Nsugbe dịka ntị na-egwu Oliver ma chekwa ma echekwa na-echekwa ka ndị egwu ji anwụsịsị n'ala Igbo. My name is Ultimate Commander, the World Heavyweight Wrestling Champion and the Ugwumba Ambassador. Ndị Igbo na-enene Ugwumba ebe a nọ. Ndị be anyị ndị Igbo, onye agha na nwanne ya jisie n'ike, ndewonu. Chukwu fụrụ anyị n'anya, anyị bụ ndị ezigbo mmadụ n'aha Jizọs ka ọ gọzie anyị. Dobiri etu aha n'izu ụka anyị ga-adobiri ya n'ụbọchị nke taata. Nwee na-elotakwara gị bụ nwa afọ onye Igbo, onye na-eti egwu, ma ndị na-eti nke awantịrọ ma ndị na-eti nke ọdịnala. Ọ bụrụ ha na ịbụ nwa afọ Igbo na-emeta ọfụma na ọ dị ihe mmụta si n'aka gị, abụghịkwa nke ịjaghị ike ma ọ bụ ihe na-ebutere aha Igbo nkọcha n'ụdị ọbụla, wee chee na ị kwesịrị ịnọ na mmemme a, ịkpọ anyị n'ekwentị, anyị ga-ezipụta gị. Ọ bụghị naanị ndị na-eti egwu, ndị na-eme ihe ejije, ndị nọ n'ọchịchị, ndị nọ na ụmụ ihe ọkwa nka dị iche iche, ihe ọbụla eji mara Igbo, ihe ọbụla ọ na-abụ ebe ahụ ị nọ na-eme onye pụta orute ọsị eziokwu, Igbo nwere ọgụgụ isi, Igbo bụ ndị natara amara n'ihu Chineke. Ya mere n'ụbọchị nke taata anyị chọrọ ịpịachi ya bụ ọnọdụ, mana ụfọdụ mgbu na-amatara na ezigbo aha Ozemena Nsugbe abụghị Ozemena Nsugbe dịka o kwuru n'ụbọchị taata, mana ya bụ ihe erie n'ahịa nwa ozi onye ma nke bụ ahịa na-abụghị onye na-enere Ugwumba n'ụbọchị taata ma ọ bụ ndị mabụ na mbụ ọ bụ Mike Onovo wee nwere ohere a wee na-asị gị biko ọhịa ga-adị ka ewe amaghị izu ụka na-abịa abịa anyị ga-eburukwa bata n'oge Ugwumba, wee na-asị unu biko ka emesịanụ. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ị chọọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla, zitere anyị ozi na akara ekwentị 08034714708. Ndewo. Ugwumba.